ọma ebulie ya elu si ya jide nke o ji na-aga n'iru. Biko ka anyị gbakọ kịta wee kelee Eze-Ana. Eze-Ana ị ga-adị. Eze-Ana ugochitubelu nwoke ọma na oraifite ị ga-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana, Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana ugochitubelu onye mmanye ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana ugochitubelu onye mmanye ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, ugochitubelu ga-adị, ugochitubelu tempụl ọ ya adị. Maka na eziokwu anwa chacha ndị ụka eriga anyị fọnta mbaki ndị oche anyị fọnta mbaki fọta sikala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ webekwa chọọchị fa okwu n'ụka bịakwa. Ụtụtụ ọma nọ ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite na-anọ n'isi ya. Oge awa nke eziokwu bụ oge anyị ji awa eziokwu niile agba maka ndị ọ bụ tata bụ izizi ha na-esonyere m. Kpọọ m Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ all you need to know about murder and blackmail. All you need to know about murder and blackmail. Nwa bụ isiokwu anyị. Ọ bụrụ na ị gee ntị na nkụzi a, ị ga-amụta ihe ga-enyere gị aka so that you will not entangling yourself. Maka na nkụ onye kpara n'ọkọchị ka ọ na-anya n'udu mmiri. Mana bifo anyị gaba n'iru na nkụzi agbara ọkpụrụkpụ, ọkwa dị mkpa. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa a Maachị a ka na-aga n'iru. Anyị ga-achịkọta ụbọchị ikpeazụ nke ọnwa a. Ị ka nwekwara ike isonye maka na aja a na-achụ kwa ọnwa whole month. Aja bụ aja mbụ n'elu, aja ịpụta ihe, aja esigoro na ya bụ nye ọtụtụ ndị mmadụ elu. Mana dịka isi malụ, anyị anaghị eshow testimony ma ọ bụ ihu ọrụ na social media. You know why? Ọ dịrọ necessary, ọ bụrụ ihe anyị maka ya bịa. Mana ihe na-achọ ịtụwala gị bụ na ike dị na aja a na-achụ n'ugwu. Anyị malitere ịchụ aja for years now, and o nwere ndị na-esonyere anyị na aja since anyị malitere wee ruo date. As we speak, o nwere ndị buku 2024 as a whole ha dị sure na ha skip or even 1 month. Gịnị ka isi atịa ka anyị na ihe anyị na-eme na ya bụ aja? Ihe anyị na-eme na ya bụ aja bụ na anyị na-ewere ya prayer request debe na altar na-achụ aja na-ekwubi okwu na-aga ọfọ n'isi gị ụbọchị ọbụla. Because all the important na ị ga-enwerịrị altar that speaks for you.
ịchọ isonye na aja ihe ị ga-eme wee forward ya 3 prayer request. Ime token donation to the account number. Ịchaatị m na WhatsApp agwazie gị other details I need for you in order to fulfill. N'isi ụtụtụ a ejegori na temple chụọ aja gaa ọfọ kwubie okwu n'isi ndị sonyere anyị na aja. Ụbọchị anyị ga-achịkọta ya bụ ụbọchị ikpeazụ nke ọnwa. Anyị ga-eje na mmiri jee chụọ aja mee saraka. Anyị gbakọtazie n'elu ala chụọ aja to entities of powers nọ na temple. Jeje n'ebe nchụ aja gbuo ebu mee saraka. I can tell you n'ike dị na aja a na-achụ n'igwe maka na igwe bụ ike. What you don't know is only a mystery to you and not to all. So eji isonye na aja nke ọnwa ma ọ bụ nke ọnwa na-abịa ndị mmadụ ebupụ ego dị April. Ihe ị ga-eme wụ ịchaatị na WhatsApp 0813-8243-871. I repeat 0813-8243-871 ma ọ bụkwa 0805-7837-672. I repeat 0805-7837-672. Ka anyị gaba na nkụzi anyị ji bịa. Mana before mme nke a, ọ bụrụ na ị na-esoyela anyị site n'Eziokwu TV, nkụzi anyị na-anụta anyị like ya, ị chọrọ ịnụ ya ọzọ, jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana ugochitubelu oraifite. Ị ga-afụ nkụzi a, fụkwazie over 1000 lectures nkụzi anyị na-akụzi ụbọchị ọbụla n'ọdịnala Igbo. O nwere ihe ọbụla anyị na-achọ ịma maka ya n'ọdịnala Igbo anyị akụziri. Nke abụọ, ọ bụrụ na ị na-awọchi anyị site n'Eziokwu TV, onwe Nollywood movie ọbụla ịwọchi na channel ị chọrọ ịwọchi ọzọ, jee na our YouTube channel, subscribe, click the bell ka ị na-enweta update. Now, jee na Ugochitubelu movie production na YouTube ị ga-awọchi ya. Yes, ị nwekwa trending movie anyị nwere ebe anwa, Sacrifice of Igbo Gocha, jee wọchịa ya. Ọ bụkwa ndị ije na Eziokwu Great Movies na YouTube ịwọchịa ya. Ọ bụ na Igbo movie, jee na Eziokwu TV Nollywood Movies ịwọchịkwazi. Ka ị na-eme nke a ka Chukwu Okike pụrụ ime ihe na-egozie gị, ka ị na-emetụ aka na share button, na-invite your friends ka anụ from the horse's mouth. Gee ntị na nkụzi anyị bịa taa, ọ life changing one. Ihe ga-enyere gị aka ka ị ghara ịda entangling yourself. Maka na if you keep on entangling yourself, echefuna na mkpụkọ onye kpara n'ọkọchị ka ọ na-anya n'udu mmiri. Mgbe ọ ga-ebido ihe tụrụ n'ọda ga-ebido batabata gị, ịchọgbu onye ya asị na ọnya na-eme gị. Mgbe anyị etiwe mkpu na life no balance, mgbe ahụ ebidola chaba mgbu. Gee ntị ka ị mara ihe ị ewepụ aka dị ya. Gee ntị, ihe anyị ji wee bịa tata wụ gịnị bụ mọda. Ihe niile ị kwesịrị ịma gbasara mọda na ụdị mọda dị iche iche nwere ya na blackmail. Gịnị ka m na-ekwu maka ya? Gịnị bụ mọda? Mọda bụ igbu ọchụ. Igbu ọchụ ma ọ bụ ịkwafu ọbara, etu ọbụla isi wee kpọọ ya. Mana ana m agwa gị na enwere many ways to kill a rat. Enwere ihe ọ ga-abụ ime mmadụ, igbuo na mmadụ. Nke mbụgoro na-egbu igbu ọchụ bụ igbu ọchụ nwere ụzọ dị iche iche esi egbu ọchụ, mana mma aside ụzọ certain places na Bible maka na mma eji ihe ma wee malụ atụ. Igbu ọchụ bụ mgbe i gburu mmadụ, wee kwukwa na enwere ike igbu mmadụ direct or indirect. Yes, mgbe iji mma sugbuo mmadụ, mgbe gburugboo, mgbe ezi dị n'ukwu ụkwa, ndị gboo matara na igbu ọchụ na ihe su eburu ibu, ịkwafu ọbara. Ebe ọbụla akwafuru ọbara, ọ na-alị nga, maka na mkpụrụ obi ahụ ịkwafuru ọbara ya ga na-ebe arịrị, na-akụ ọta, na-eti ọfọ n'ala, na-call for vengeance. Ka mmadụ gatụ na Bible na Genesis, ebe a kọrọ akụkọ gbasara Ken, ka Ken si wee gbuo nwanne ya Ebel, maka na aka aja Ebel chụrụ gaziri ya. Out of jealous and wickedness, ogbuo nwanne ya. Ije gụọ ya ebe ọ ya asị gị na God Almighty wee na-asị ya na ya nọ. The cry of Ebel ruru ya ntị. O wee jụwa Ken nwanne, kere ebe Ebel nwanne gị nọ. Ọ
before so ka ngawazie na stories ihe mere no ma ihe na-achị kọwara gị igosi gị na mgbe ọbụla mmadụ cried for pain, the cry of that pain na-eru Chukwu ntị. Ị na-ege ntị? So whenever you oppress somebody and the person cry, because onye ọbụla a na-egbu ga-eberiri akwa ihe mgbu, ọ ga-eberiri akwa ihe mgbu before oge igbo dị. Onye ọbụla egbu weda ma asụrụ ya ma gbagbara ya egbe, ọ ga-eberiri akwa n'oke onu n'ihe mgbu. Dati akwa ahụ o bere n'oke onu na ihe mgbu bụ ihe na-ebute ọbọ. Mgbe gburugburu o nwere ọtụtụ ndị mmadụ gbara ọsọ ọchụ, ọtụtụ family ma ọtụtụ obodo maka ihe na-egburu mmadụ, ha amadugo the consequence na ọbara ọbụla akwafuru adịghị aga scot free. Ọbara ọbụla akwafuru, innocent blood ọbụla is speak out can never go scot free, because ọ ga-anọ na-eti mkpu n'oke onu na-emewuri ya. Ọnya bata na mgbe ochie ahụ ọtụtụ obodo gbara ọsọ ọchụ kwapụ n'obodo ha maka na amana na healing the land abụrụ a small process. Reparation and restitution of the normal order after ka akwafuru ọbara adịghị abụ egwu ụmụaka. Ọ bụrụ egwu achọtawa n'aka wee na-agba. So ụfọdụ n'ime ha na-agba ọsọ gbaje obodo ọzọ a virgin land because ha ma na cost ya dị. Ka mmakwado ga ichetara akụkọ ahụ akọrọ gbasara mgbe a kpọdoro Jizọs n'elu obe, that allegorical story in the Bible. As in that the elders said, let the blood be on our head and on our children's head, because they understand na ihe ha metal ga-eso ha. Na akwụkwọ book ekwukwara na a ga-eji ajọ omume nke ndị bụ nna wee dọta ụmụ ha generation nke gịnị nke atọ na generation nke anọ. O nwere ihe na-aghọta. Ihe na-achị kọwara na-enwe reparation and repercussion kwesịrị ga-adịkwa n'ebe onye ọbụla gahiere ụzọ wee tinye aka n'ịkwafu ọbara. Ịkwafu ọbara abụrụ egwu ụmụazị. So avoid it. Yes, avoid it. So ndị gboo gbara ọsọ kpọọ ọsọ gbasara ihe gbasara ọchụ maka na ama na ọ dị adị isi appeasement to appease that soul crying in pain. Ọ dị adị isi. So ihe ọbụla ga-eme ka ị gbanarị igbu ọchụ, iji mmadụ wee gbu mmadụ, mma wee gbu mmadụ, iji egbe ma ọ bụ ihe ọbụla ga-eweta pain to the person's flesh to the extent that the spirit can no longer withstand it. That spirit will leave the body. A committed murder. E nwekwara other murder ndị ọzọ may I like you play more on. Maka na mana ọ na-abụ ekwu maka murder. Obi ndị mmadụ agbaje so na mgbe iji mma ma ọ wee egbe wee gbuo mmadụ, ọ bụrụ eziokwu. E nwere so many ways which you can use to kill somebody. And echefukwana na ọ bụrụ ụbọchị ụkwa dara ka ọ na-ele. O nwere onye ị ga-egbuo, ọ bụrụ ụbọchị ahụ igburie ka onye a ga-anwụ n'ife mana igbugo ori onye a na-echezi ka oge ruo. Like iji wee ma akọla ya akụkọ gbasara oge Judas bịara susuo nna ya ukwu ọnụ. O wee jụọ Judas, ọ site n'isusu ọnụ ka ị ga-arara nwa nke mmadụ wee megide wee nye. So ọ bụrụ ụbọchị ahụ osusu dị ọnụ ka ọ nwụrụ. Ị nwere ike isusuo mmadụ ọnụ n'ụdị betrayal. Now enwere ike after a day ma ọ bụ hours the person anwụọ. Onye ahụ nwụrụ instantly mana igbugo onye ahụ. So amụrụ m ụzọ ọbụla iji egbu mmadụ. Ị nwere ike iji ọnụ wee na-egbu mmadụ. Ị nwere ike iji ọnụ wee gbuo mmadụ. Ka mmakwado ga-atụ early this morning ka mmadụ m tetara ụla mmadụ wee send ya message. That was a woman mụtara ụmụaka. O wee na-ebe akwa wee na-aṅụ isi ma Eze-Ana na ya nọ n'ihe mgbu na obi agbawanya ya na ọnọdụ ya dị njọ, na ọ dị ya ka ya megide ya edizie this life
I tried my best to convince her that he should not do such a thing. Maka ihi ndị na-ene ya anya ndị na-enekwasị ya anya dịka role model, ndị na-enekwasị ya anya dịka nwanne, dịka sista, dịka nne ma ọ bụ ụmụazị ọ mụtara. Si ya na ọ ma eme ụdị ihe dị etu a, mana ọ nọ na mwute na-ebleed. Mgbe ihe mụ na mmadụ na-ebleed, her heart is bleeding. O wee sị m Eze-Ana na ya ṅụọrọ m iyi n'afa Chukwu okike pụrụ ime ihe niile na ya nụrụ di ya for years, and na ya enwebụrụ mgbe ọbụla that she cheated on her husband even for one day. Throughout the years ya na nwoke a bi, na ya shit bụrụ n'ebe nwoke a bụ di ya nọ one day. Mana otu ụbọchị nwanne di ya nwaanyị, nwanne di ya nke nwaanyị, ọ dị adabara ha na-abụ from day one, wee pụta one day wee bo ya allegation na ọ fụrụ ya na hotel, na o nwere ihe ọbụla nkọwa ya akọwara di ya ịkọwara ya na ihe a bụ ebubo and n'iru Chukwu na iru mmadụ na eziokwu na ya nwere mgbe ọrụ ya shiti n'ebe di ya nọ. Mana nwanne di ya dị ụtọrọ like or face ya bụrụ ụdị ebubo dị etu a. And to make the matter worse, her husband believed her sister, believe nwanne ya nwaanyị, believe his sister. Ifunye to the extent na ya bụ ihe wee crash that marriage wee send ya packing. Mana nke bụ eziokwu bụ ihe ahụ a na-ebo ya allegation ya na ihe mere ya. And m nwere onwe m mana ihe ọ na-agwa m bụ eziokwu. Mana ịfụna ụdị mwute na obi emeri, their pain ọ na-agabiga. Nwanne di ya wee fabricate ụdị ihe etu a wee bu ya maka na ọ like face ya, maka na o chekie n'afọ ihe ọ ga-abụ okwu ya nwanne nwoke bụ di ya wee chụọ ya. And o mere ya wee succeed ya. Ihe na-achịkọwara gị bụ the pain. Igbu mmadụ abụrụ ọsọ mgbe iji mma wee gbuo onye nwa. O nwere ụdị asị ebubo ị ga-ebo mmadụ. You have shattered the person's existence, the person's life, because the person, you have murdered the person can never be happy again. And whenever they say ụdị asị a wee ebo mmadụ ụdị ebubo, the person will never forgive you. And for the fact that the person will not forgive you, that allegation you level against that person, the person gonna cry for vengeance. Ọ ga na-eti aka na si na ọ ma natara gị mma. Onye akpatara na ị nwere ike ịfụ some certain family egburu ọchụ, enwere ike mee ihe ọdịhe dị aṅaa gwa ajọ ọgwụ na ya bụ family, nwee ike ọnwụ na-enyiri mmadụ na ndụ ma ọ bụ na-emere akaje wee megide mmadụ. Onye anwa na-anwụ ọ na-ekwu okwu na-ekwubi okwu na ọ ma adịkwa mma na akaje emeri ya, na nke a ga-emekwa na family ya, na nke a ga-emekwa na family, ọ na-ekwubi okwu maka na ọ nọ n'ihe mgbu. Okwu ahụ o kwubiri ga-enwerịrị ọbọ. Kedu nke na-aga n'iru na social media ka mmakwarụ gị atụ? Achọrọ m ka mmarụ gị atụ n'ụdị dị iche iche ị ga-esepụ aka na ya n'imegide mmadụ. Enwere ike akpọ gị bịa gbaa amasị gbagide mmadụ maka ihe iyi erite ego, ije gbaa amasị gbagide mmadụ ibe gị, and ma na ihe ị na-agba na ama bụrụ eziokwu, mana ọ maka ihe akpịrị ego ma ọ bụ na out of hatred, ị bịa wụọ false witness against somebody. Ị makwa na ihe anyị na-eme the against na ọ bụ the 10 commandments ka ị na-akọmiti. Nwere idea the 10 commandments ka ewu na-arụ ọkụ mmadụ ibe gị anya ukwu mgbe ọbụla iji because of ihe nweta mmadụ nwere were dị too jealous about the person's success and they want to bear false witness ka i wee kwutọ onye a, they have committed the 10 commandments. Enwere so many ways. Enwere some certain things ị ga-eme out of love. Okay, ka mmadụ ga ka nwere ihe na-etrend na social media na nke ikpeazụ a.
wee malụ ga ama na o nwere ike ịnụgo the story mmadụ na-abụghị involve na the story o nwere onye n'ime ha mma. Yes, o nwere onye n'ime ha mma asị na mma onye a ọfụma ma ọ mara ya face to face ma ọ mara ya in any way or have any link with any of them. Kedu the story na-trend? The story na-trend na-ewu gbasara Erisco Foods Limited and the one Chioma Okoye ọnya na-trend. Mana ihe njicha ọka nwere ya bụ ihe wee maalụ ga bụ na ya bụ okwu abụrụgo okwu dị na public domain. So ka were ya wee nye instances what and what you cannot do, you should avoid. Yes, enwere so many ways, even if na mmadụ mejọrọ gị ị chọọ correct onye anwa, you correct the person out of love. O nwere onye n'ime ụnụ na-ene m anya ya bụ ọ bụrụ na o nwee ka isi chọọ ime ihe eneghị anya niile ebi ụgụ ma ọ niile ebi tomato ma ọ niile ebi onions mistakenly aka iji wee jide mma wee overshoot i wee bụọ onwe gị mma n'aka ọbara pụọ gị n'aka. O nwere onye n'ime ụnụ ga-eji atọ of iwe maka ihe anwa overshooting of that your hand iji wee jide mma ijiri iwe wee sị ka ịka ọtụ aka gị. O nwere onye ga-eme, o nwere onye ga-eji because of na ya mere mistake wee merụ onwe ya. O nwere onye ga-eme ime because of self love ọkwa eziokwu. Anyị ndị mmadụ ka anyị mụta na ihe gosi ịfụnanya na zuru oke n'ebe mmadụ ibe anyị nọ. Kedu ka ị ga-esi wee sị na-ebu mmadụ nwee conscience, you do not even consider the pain another person na pass through. You give no judgment in order to rubbish the person. I was not there, but if Obon say can worry ihe na social media gbasara what transpired between these two people, I understand that Erisco Food has been in existence for 40 years. This man also this ambition and build will bring it into reality. Or take revision, determination to achieve that. Onye ọbụla nọ into industry ga-ama na ọ dịrị easy. Ka mmalụ ga, when I was in Abuja, o nwere popular company mbụ distributor mmiri ha. Ana m ele dia mmiri ndị a na-enwe nnukwute mmiri na-adị na nnukwu jar. Ị ga na-abụ ije na bank ma ọ jee na offices or go to some wealthy homes. Ị na-afụ ya all bottled water, mana ọ na-adị na big jar a na-etinye na water dispenser. Ị mara ihe na-ekwu. Achọrọ m ịkpọ afa the company. Achọrọ m ịkpọ afa the company. Mana company I happen to be one of their distributors. Yes. So mana enwere some certain things, a storage. Example, that particular water, or also that particular water, some other things, some other eatables. Onwere some certain eatables you may be exposed to some certain degree of direct sunlight. Onya bata na ije n'ọgwụ ma ọ nọ some certain things I can say store in cool place. So ọ bụrụ na store some of those things under higher temperature, more direct sun heat. If na nwere ike ihe anwa ọgwụ anwa more that eatable thing nwere ike part of shape. Ihe njikwa ihe abụ na mbụ distributor of that particular water. Mana anyị nwe amarọ anyị aghọtasịrị ọfụma mgbe anyị na-ele ya bụ mmiri. Enwere ndị park n'ime shop. One few of them I sample outside the shop. So now I sample outside the shop. And when direct sun now they heat with those mmiri. Do you know what happened? After some time, I let you go down when you just some of them down outside. Upon that the immediate they got too much. Man, because of now on under the heat of sun. Because was able to tell you able to get the outside.
So oluzie mgbe anyị chọrọ ilie na I notice here na-enwe some particles n'ime the mmiri. Ada echefukwana na ọ dị same company alụlụ mmiri niile anwa dị n'ime shop. Kedu ihe m mere? I did not raise alarm. Oge a na-ekwu ya social media adịgo. I did not raise alarm. Kedu ihe m mere? Mkpọ the agent si n'aka ya wee na-enweta the supply. Say I look at ihe m fụrụ. O wee sị m na okay na ya dị sorry. Mana na ihe nwere ike ịkọs ihe nwere ike ịwụ as a result of exposing that particular water under the direct sun. And true, all ihe mere. Because I approached them, the agent, with love, with complaint, and out of love. Because I want the best for the company. I will explain all of them. Behold, since that time I could see a sample outside. And behold, here there was outside with the empty cake. Behold, I am also the problem. And what do you hear? The same thing with your and other eatable things. You want to key years we may expose under the heat of sun. Or you can omit the thing, or may expire before the expiring date and I hold it. You know what I mean? So you want so many things where you key me ka eagle carrying you the quality chop at any given time. You have to bear this one in mind. Ejimun Kaka weru nye example, my own experience. Mgbe lọtakwa ihe mere no nwere somebody bịa go ihe onye a wee go that thing a wee fụ na that thing anọ na good shape ihe o mere bụ o wee were number dị na that product wee call the customer care wee lee complain. Believe me, the company sincerely apologized and they gwazie ihe kpatara ihe ji wee mere like that to avoid it in the future. I solve other problem without the third party in Omakia. And though for this reason, but on any product, I'm an industrialist. I have a product I produce. Yes. My company they produce bottled water and sachet water. Now, on ya but an company obuna. Onwere onye bụ God. Nobody is God. Company ọbụla na-produce ihe nwere ike nwee ebe anyị enwe lapses out of human error. O nwere ike isi from the company error, nwee ike ifu from the resellers or the buyers error. But everything have to be done out of love. Now, o wee bụrụzie na this particular case of Chioma, ihe nna-achọ ikwu ebe ahụ na company ọbụla nwere company address. Where we can wear numbers, customer numbers, nwere ike ịkpọ ma nwee feedback, maybe email address and whatever. Ihe eji wee tinye those things bụ ka ọ ga-abụ inwe any complaint, you call those numbers to complain. Natalia, inwe any complaint, you call those numbers to complain. That is the essence of having those numbers and contacts on that particular product. So, but in this case of this particular Chioma and the Erisco food, the lady in question did not follow the normal process. She did not follow the normal process. If you ask me based on the information, that problem anyway. Now, now for any reason, no one product open equal from any company. No one product open equal from any company. And for that reason, that particular product or that particular product equal. Or na no one any complaint in where near. He was the right thing, he was the email, he make use of the customer feedback or complaint channel. Company number there. A complaint or formally you write send message to them. May I bruise name with evidence? Nay send the go message a couple of times or go there complain couple of times or run at the company pay attention. Then obuni email to another option was out of love.
ọ bụrụ na ị mere ihe ndị a ịma na enwere the company nwere NAFDAC approval, ha nwere SON approval, Standard Organization approval. You write to them. Yes, you write to them. So with so many options, somebody is sincere that really want the best for that company and doing that in out of genuine love. And doing those things out of genuine love. Only he was in email. Not for the fact that na he go tomato paste from the person. After he goes see tomato paste from the person, he will complain. Then he email over na social media. N'ime dị na social media, ịmụrụ na ihe pụtara email blackmail ka pụtara email. Because you know the right thing, you did not follow normal process. Therefore, that only ọbụla follow ihe email, amasị the email of me. Now, we raise that alarm na social media, it cause go so much damage. Because ihe mere ihe abụ ka ịkpọta onye abụ company, ọ bụrụ the best thing, or blackmail. Now, ọ bụrụ ka ị mesizere ihe na anwa, I decide that I settle out of this thing. Did you apologize? Causing demand that he get tender apology. Ebe ọ bụ na ị mesiala draw your attention wee kọwala gị ihe ị na-ekwu maka ya. Na ihe ị na-ekwu maka ya bụ na because of obvious reasons. Enwere so many reasons. Product ji wee differ, wee different tests. Now, when Agbak was ụdị ihe dị etu a, he kwesịrị email na ịgbarọ like this, he apologize. Now, ọ bụrụ na ị nidiri ka gị nwa na onwe restitution by disclaiming or taking back your words. Email ya, onye ka a na-akpọ restitution and reparation to repair what you have damaged. All mmadụ nwa ọgọdọ ewu na-ata. Ị apụta nnọọ in a one day, company mmadụ build for over 40 years. Ị pụta blackmail on social media. Remember, ọ bụrụ taa ka ụdị ha bido. O nwere mgbe anyị na many years ago anyị na anọkịta ịnụ ka anyị achọ ofu popular brand na-aga ahịa n'ime ahịa. Asị na ọ na-egbu mmadụ. Ọ careless talk. Ọ bụrụ who made you or who gave you the authority to say such a thing. Enwere agency ndị na-afụ maka regretting those people. Ọ ha ka ị ga-complain. Ọ ha ga-ama na truly na ihe a ị na-ekwu ọ na-eme eme. Mana out of your own selfishness more hatred for the company, put on social media, now call the company mad. Or brought the right thing to do. And will process. All the guys in Nigeria now, mad major game or very here like no. And where will get you no work? And what deformation? In my one idea. So he was an email we did one day agency door all ha. Then they observation. On your normal process. I know that na country ebe onye ọ na-eme ihe sọrọ ya. So ihe follow normal process if actually you are doing it out of love, but not out of blackmail. Okay, I want to ndị defend there. O nwere evidence of video. Omel, where she please near the sorry, near kwuru experience ya, mana the company akụwagoro ya, and near they take back her utterances or her video back. Niana apologize. Whatever he apologize. Although he's able to well claim na ihe company they produce na egbu mmadụ. Ihe we egbu mmadụ na ihe company they produce na egbu mmadụ without proving it. Now the owner of the company have come in pain and say, okay, since you lay claim that what we are producing na egbu mmadụ, bịa na court ka prove for you. Ihe ụfọdụ ndị mmadụ na-eme wee kwute kịta bụ na na-asọpres ya na maka na big man ọ ya nwụrụ ndị mmadụ. So onye with big man na-asọ right ya ọ bụrụ na ọ oppress the poor. Now ọ bụrụ na ọ bụ na the big man na onwe ya sịrị okay ebe ọ bụ na na-ebịa kwutọọ my company and in return the apology i mere video wee kọtọọ my company, ị kwesịrị imekwa video wee take back your statement na ịdị sorry. Ebe anyị isi digo ka ihe esiri tukwa. Ọ bụrụ ọbọsị ndị mmadụ na-eje ahịa na-etu mmadụ oshi na ọ bụ onye oshi na ọ na-egbu mmadụ. Oluzie mgbe ndị ahịa natasiela
esi na imere apology ihe emekwa the same process ihe echekwa ụbọchị ahịa ịgwakwa ndị mmadụ na ihe kwuru na-ede sorry mana imere ijirikwa the same process ahụ iji wee kọtụ ya wee kwukwa na ihe kwuru na ikwuru ọzọ na ịbụrụ ọfụchara fa ncha imere ya then ihe pụtazie ahụzie na onye awasi oke ebe ọ nwere na-akọtọ biznes ya and na ị chọrọ ite ndị apology etu o kwesịrị now gị bịazie na court ka ị kọwalụ court prove ya claims by then ndị mmadụ a na-afụtazie na suppress the poor. Who does that? Check your put yourself in the shoe of that particular man with the company. Yes, see yourself in the shoe of that particular man with the company. Obodo go nwo obi na-eri nke ọjọọ. Okwu ọjọọ ihe na-ebi okwu I'm sorry. My dear, I'm deeply sorry. And isi mmadụ na-ede sorry. Mee ihe actions gosiri na-ede sorry anwa. O nwere ka ihe esi mejọ mmadụ si ada say sorry. That sorry ahụ ekwuru esi n'obi pụta. Ị ga-egosi onye a show na-edi very remorseful. All remorseful ahụ ede. Ị gosi na-edi remorseful both in your words and your actions. So mana imere ya in run of business mmadụ na a na-ekwu ijego lawyer. See from the first lawyer by na second lawyer. Ndị mmadụ na-eji nja gị. O gosiri na o nwere ndị na-eji nja gị. O gosiri na o nwere ndị na-eji nja gị. Gị gaba n'iru. But one thing I want to tell you as human being, remember name with the karma. Whether you are support on that or not support on that, remember name with the karma. You only need to throw mother we have get through. You only need to throw mother no must come up on your today or BH. Because if you stand for the truth, I want to defend the man, but not check over here the mad here the mad mabuna. There were many avenues you were correct when you marry here. Yes, and it's only when you have corrected the person and the person did not take your advice, then he complains to the authority everywhere all that time. He complains to authority when then after then your observation. He made all those things. He better social media. So for me, one no onye na-agba egwu ọkụ ikwa na-akụ ya. Friends and relatives of the person should call the person to order to do the needful. Ọ bụrụ na imejọrọ mmadụ kwuo na imejọrọ ya, can't you say I'm sorry? Sincerely sorry. Okwu dị njọ, okwu ọma na-eme ka ọnụma jụrụ oyi. O nwere ka ị ga-esikwu okwu ọma, ọnụma mmadụ ajụ oyi, iwe na-ewe onye ahụ ajụ oyi. So on your my standing there. So get the Kumakia. He had no Kumakia, and because of na the man gets too far. In Wazi Nanyama drop this case, instead Kamu got too far. What do you want a mother protect a press him? Come moi, what on the moi, when we keep me. Even that audience or dry or the maybe that time I don't necessary. Upon social media even. What do you want about social media even? Once I make my point, I rest my case. And what do you boy and name here and me putting me not a put on social media. So then na support the man should let him stop coming to social media to react to anything. You all know you may have the then for ndị na-edu chioma duo ya bịa apologize ya mee ihe o kwesịrị ime maka na ọ bụrụgoro na kama nwere ka kama si alụ ọrụ bụ na imejọ mmadụ ị nidiri ihe a na-akpọ reparation and restitution. Ị ga-emeriri ya ka i wee balance ya in creation back. That is my candid advice. Then for you viewers all over the world that listening to me, ihe where this particular case wee maa atụ bụ na ọtụtụ ndị mmadụ ikwena ka mmadụ use ogi to blackmail anybody. Ị nwere the person's phone number. Ị nwere so many ways ị ga-call the person or even book audience. See the person one-on-one. Ka ị nwee ike ịnụta the reason for onye a ji wee menya bụ ife. Mana ọ bụrụ ịnụ ya na-asịrị gbasara mmadụ iburu ya na-akpagharị. O nwere onye ọ ya abụ ịnụcha onye ọ ya abụ mmadụ were ya kụọ asịrị.
ọ na-akpụ ụla ọ ma arahụ ụla o nwere ike BP ya ebido rịba. Ọ bụrụ na onye nwee BP nwee shuga ahụ problem ebido rịba. Problem ya nwere ike ịrịgide from o nwere ike after some time the person will give up the ghost. Ị nwere idea gị nwa na onwe a na-akwa aka pilot na ịmara ihe gburu ya mana ọgụnwa ọgụnwa ka ọ sụrụ ya. So ihe m na-ekwu bụ na ibo mmadụ allegation and ị nwere ike ị na-ebo onye allegation ọ bụrụ mmadụ niile ga-ebelieve the person and whereby na mmadụ niile ebelieve the person ọ ga na-eri onye ahụ arịrị na ihe kwuo n'eziokwu niile ya nwere ike ikwu ya dị ndị mmadụ ebelieve ya. Eji m ihe a wee mara gị atụ mmadụ eji crash renụ the woman send the message last night na-ebe akwa na-ebori ya ebubo ihe ya emerọ and na ebubo ahụ ebori ya crash gbara ejie. So gị nwa na onwe gị bụrụ dị ebubo ajụ ọgụ na igburugo mmadụ esi mba, ajụ ọgụ na ịgbawago mmadụ obi esi mba, mana what ihe mere bụ exactly igbu mmadụ na ịgbawa mmadụ obi ka ị mere exactly. So kedu ihe m na-ekwu maka ya? Ka anyị na-ekwu masalụ why you should know what you should know about committing